Mpe Emeka, mụ na nwunye gị jos kwupụ kịta anụnwa. O nwere ihe ọ gwara m nsị ka m bịa jụọ gị. Mpe Emeka, nwunye gị si m jụọ gị, kedu ihe na-eme ọ tachaa afụfụ bi ego okwe ya ha eme ka obi dị ya mma? Ọ bụkwa ha na ị naghị enye ya ego, mana ịma na ụmụ nwaanyị ibu nwoke okwe adaghị adị izi. Ọ bụghị ụmụ nwaanyị niile na-ebi okwe, mana nwunye gị ṅụrụ iyi si mụ datị na o biri gị okwe, na ọ na-awụ na-ebi gị okwe na ị naghị ekwu okwu. Ị nwedịghị ike isi ya, mama Emeka lawa m, mama Emeka mesie m ya ike, mama Emeka ị na-ala m ọfụma. Mba, na ọ na-adị ya ka ya asị na afụfụ niile ahụ ọ na-ata na ọ na-ata ya n'efu. Maka gịnịkwanụ? Mana na ọ na-awụ ị na-ebi ya okwe, ọ na-etipụrụ gị mkpu. Ị na-asị mụ na nwoke anaghị eti mkpu. Kedu onye gwara gị na nwoke anaghị eti mkpu? Nọọsụ nwoke ka a na-etiri mkpu. Ị makwa na iti mkpu a na-ekorespọndụ. Ọ bụrụ na ọ na-abịa ị na-ala nwunye gị, ọ na-asị gị papa Emeka nyewe m ya, isi ya mma Emeka mma na-enye gị ya. Ọ sị gị mma Emeka, papa Emeka wuo m ya ewo, isi ya mma Emeka ana m ewo gị ya, mma na-ewo gị ya, m ga na-ewosi gị ya ike. Yes, ọ ya ọ na-adaba anyụkọ. Ịnụ ndị Igbo si ga anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Den nwunye gị tazie afụ rigoro n'Enugu na-ebezi gị okwe, ị na-eme ka ya asị na nke ahụ ị na-ala n'ilo ka ya ụtọ. Ị na-eme ka ya asị na ọtụ ụmụazị akabeghị aka ị na-ala ka ya ụtọ. Kwupụrụ onwe gị eziokwu. Ọ bụghị so ụmụ nwaanyị na-etiri nwoke mkpu, ụmụ nwoke na-etikwa mkpu. Ị na-eti mkpu nwunye gị ewere na-anyụnụ. Ị na-eti mkpu ọ na-ede. Ọ bụrụ na ị maghị etinye n'English, tie ya n'Igbo. Itinye mkpu Igbo ọ na nya, mama Emeka bụ elu n'ụmụ ọtọgọ, mama Emeka achọrọ m ịlọ ọtọgọ, mama Emeka ọmụnyụọ, mama Emeka mepee enumie, achọrọ m ị na-ewo gị ewo, ọ na-adụ gị ụtọ, ọ nwuwe gị. Ị chọrọ ka nsị na-azụ wuo gị, ka ị chọrọ ka m wuo gị otu a, tụọ n'ọrụ m ukwu gị anụnwa, megharị m ukwu gị a. Chai! Isi m nwunye gị na-enye gị ya, ị na-eneni ya, ị na-eme ị na-asụ ka mgbu akwụ daudoro gị n'enu, ka ụkwụ otigudoro gị n'enu. Ị na-asụrụ m ude. Di m makwu na onye nwụrụ nyie ọsa n'ọnụ, ọ ya awa ọsakatazie n'ọnụ, okpuchie m ya si ebewone befo nke ihe ebe echi. Ntị ọ dịkwa ndebe anyị, ekene m unu. Ọ bụrụ na ọ tata ka ị na-afụ this my page, like and share and follow. Tụsaa ya ka ụmụ nwoke ya nụnwa na-asụ n'ude ka ha na-emepe ọnụ ha na-ekwute okwu. Ndebe anyị, ekene m unu. Isu n'ude bụ ụtọ ọtụ. Isu nya asị m osi n'ude. Iti mkpu bụ gịnị? Ụtọ ọtụ. N'ebe anụnwa ka a na-akụzi nkụzi ọdịmma ọtụ na amụ. Ndebe anyị, ekene m unu.